Gọọmenti Anambra steeti ekesago uwe nchekwa nye ndị bi na kansụl ime obodo Ayamelụm bụ ndị ọdachi iju mmiri chụpụrụ na be ha iji wee chekwa ndụ ha. Okwupụta okwu na nzukọ omebe iwu Anambra steeti Right Honorable Uche Okafọ onye bunyere ndị a ya bụ uwe nchekwa n'afa Gọvanọ Chukwuma Soludo bunyekwuru ha ụgbọ mmiri iji wee benatara ha afụfụ. Onye nta akụkọ anyị n'ụlọ nzukọ omebe iwu Chukwuemeka Mmọdịlịm wetara anyị akụkọ a n'uju. Ndị Okafọ hafere ya bụ jakes na ụgbọ mmiri n'aka kanselọ na-anọchite anya ọgbọnta nkwado Anakụ. N'okwu ya, Maazị Okafọ kọwara na ya bụ ụgbọ mmiri o bunyere ndị ọgbọnta nkwado ya ga na-ebugharị ha na-anaghị ha ego ọbụla ma ruo mgbe ya bụ iji kwụsịrị. Ọ gwara ndị niile n'anya ụgbọala na ọgbọnta nkwado ya ka ha gbaa mbọ hụ na ha na-eme ihe iwu kwuru site n'ina-eyi jaket, kwụsị ị na-ebu mmadụ na ngwaahịa karịa ole ụgbọ ga-ebu, ya na ịhụ na ndị niile na-aba ụgbọ ha na-eyi ya bụ jaket tupu ha emebe njem. Maazị Okafọ na ndị ọrụ ya chụpụrụ ndị agboro nọ na Ayamelụm na-ana ego gọọmenti na-akwadoghị ma hụ na ebenatara ego a na-ana ndị na-eme njem iji buga ha ebe ha na-aga. N'okwu nke ya, onye na-anya ụgbọala na ọgbọnta nkwado Ayamelụm Maazị Emerson Ọfọdịle gosipụtara obi aṅụrị ya gbasara ya bụ jakes gọọmenti steeti a bunyere ha ma mee ka amata na ọ ga-enyere ha aka site n'azọ ndụ ha ma ọ bụrụ na enwee ihe mberede. Site na Anakụ, abụ m Chukwuemeka Mmọdịlịm.